Igbo na-akwanyere ya n'ala Igbo. Ọjị n'ala Igbo bụ mkpụrụ osisi dị nsọ a na-akwanyere ya ugwu n'ebe ọ dị ukwuu. Ọ bụ otu ihe dị mkpa ndị Igbo ji ewube omenala na ewumewu ha. N'eziokwu, ọ bụ ihe na-eweta udo. Ọjị agbaala ọkpụrụkpụ ma werekwa ọnọdụ pụrụ iche na ndụ ndị Igbo, ọkachasị ka o si metụta omenala ha. Ka ọ dị ugbu a, e nwere ụzọ ọjị abụọ ndị Igbo ma nke ọma. Ọjị akụrụ n'ala Igbo bụ nke a na-akpọ ọjị Igbo na nke akụrụ n'ọdịda anyanwụ ala anyị bụ nke ndị Awụsa na-ata n'ebe ọ dị ukwuu. A na-akpọ ya ọjị Awụsa ma ọ bụ ọjị goro. Ọ bụ ọjị anaghị eji eme mmemme ọbụla n'ala Igbo. Ọ bụ naanị ọtịta ka a na-ata ya n'ala Igbo. Ọ bụ naanị ọjị Igbo ka eji eme mmemme ọdịnala ọbụla n'ala Igbo. Ndị Igbo dowela ọjị n'ogo dị elu bụ nke mere na anaghị eme mmemme agbamakwụkwọ, ichi echichi, ọgbakọ udo na mmemme ndị ọzọ a na-eme n'ala Igbo ma ọ bụrụ na ahụghị ọjị, bụkwa nke a na-eji asụsụ Igbo eme. Ya mere, n'ebe ndị dị bi n'ọwụwa anyanwụ ala anyị nọ, ọjị ewerela ọnọdụ pụrụ iche na ndụ ha. Ọjị bụ otu ihe mbụ a na-enye onye ọbịa n'ihi na ha kwenyere na ọ na-egosi udo ma gosikwa na a nabatara onye ọbịa udo. Na nchịkọta, ọjị n'ala Igbo pụtara udo, ịdị n'otu, mkpezi, ugwu, ndụ, otu, nnabata, obi ọcha na afọ ọma. Izi maọbụ igosi mkpụrụ ọjị na-adị iche na mpaghara dị iche iche n'ala Igbo. N'ebe ụfọdụ, ego na-esochi ya n'agbanyeghị ka ya bụ ego ha. N'ebe ụfọdụ kwa, ọ bụ nzu na-esochi ya. Otu àjà a na-achụrụ ọjị bụ na anaghị ata ya ma ọ bụrụ na ekpebeghị ekpere nye Olisa bi n'igwe. Ndị Igbo kwenyere na ọ bụ onye kachasị mee okenye maọbụ onye ndu ọdịnala ga-ekpe ekpere iji gọzie ọjị. Ọ bụ ihe dị mkpa ịmata na ụfọdụ ebe bụ nke gụnyere Owerri nke dị na steeti Imo, ọ na-abụkarị nwata na-eke ọjị ma onye okenye eche ekpere. Ihe ha ji eme nke a bụ n'ihi na ndị nna nna ha kwenyere na ụmụaka anaghị agwọ ọgwụ, ha ejibeghịkwa ọbara metọọ aka ha. N'obodo ụfọdụ, ọ bụ onye kacha mee okenye maọbụ onye ndu ọdịnala na-awa ọjị ma ya kpechie ekpere. Ọ bụ ihe dị mkpa ịmata n'ala Igbo na nwaanyị anaghị awa ọjị maọbụ were ya site n'efere. Ọ bụ nwoke na-ewere ọjị nye nwaanyị. Iwu machibidoro nwaanyị ịkụ ọjị, ịrị ọjị elu maọbụ iji osisi akụ ọjị. Ugwu ndị Igbo na-akwanyere ọjị mere na ụfọdụ obodo na-emesi onye zuru ohi ọjị ike n'ebe ọ dị ukwuu. Ụfọdụ ndị kwenyere na ọ bụrụ na egideghị onye zuru ohi ọjị mgbe ọ na-ezu ya, ndị ichie ga-emeve onye dị otu a n'ihu igwe mmadụ. Ọ bụrụ na nke a gachaa, a ga-achụpụ ezinụlọ onye dị otu a site n'ime obodo n'ebe a ga-amụnye ụlọ ya ọkụ iji kpochapụ ezinụlọ nakwa agbụrụ ya. N'ụfọdụ ebe n'ala Igbo, ha kwenyere na osisi ọjị bụ osisi mbụ tolitere n'ụwa ọbụladị mkpụrụ ya. Ọjị pụtara udo bụ nke mere na nwoke Igbo ọbụla na-eji ọjị anabata onye ọbịa. Ọzọ, ike ọjị n'ala Igbo bụ ihe ọtụtụ mmadụ na-agbara ọsọ n'ihi na onye ahụ ga-amarịrị onye kacha bụrụ okenye n'ọgbakọ ahụ. Onye ọbụla dara iwu mbugharị ọjị ka a na-ewe dịka onye nzuzu, onye na-amaghị ihe nakwa onye na-ekwesịghị ntụkwasị obi. Ndị Igbo nwere nkwenye na ọjị anaghị anabata asụsụ Bekee kama asụsụ Igbo. Ole ọbụla ọjị gbara nwere ihe ọ pụtara n'ala Igbo. Ọjị gbara atọ pụtara ihe otu ikpe ziri ezi. Ọ bụrụ na ọjị agba anọ, ọ pụtara ahịa anọ e nwere n'ala Igbo bụ nke gụnyere Eke, Orie, Afọ na Nkwọ. Ọjị gbara ise pụtara ọmụmụ na ụba. Ọ gbaa asaa, ọ pụtara na ya bụ ọjị dị omimi. Ndị dibịa ọdịnala na-achọkwa ụdịrị ọjị achọ n'ebe ọ dị. Na nchịkọta, a na-eji ọjị akpọku ndị nna nna anyị ha site n'ekpere. A na-eji ya anabata onye ọbịa. Ọ bụ ihe ndị dị ndụ na ndị nna nna anyị ha ji akparịta. Ọ na-egosipụta ịdị n'otu, udo, ịhụnanya na obi ọcha.